Akwụkwọ Nehemaịa Daniel isi nke 4. Nebukadneza bụ eze na-ezigara ndị niile dị iche iche na mba niile na ndị niile na-asụ asụsụ dị iche iche ozi, bụ ndị bi n'ụwa nke a niile, ka udo bara unu ụba. Ihe ịrịba ama niile na ihe ijuanya niile nke Chineke Onye kachasị ihe niile elu meworo n'imeso m. Ọ dị m mma n'anya ịkọ akụkọ ha. Ihe ịrịba ama ya niile, lee ka ha si dị ukwuu hinne. Ihe ijuanya ya niile kwa, lee ka ha si dị ike nke ukwuu. Alaeze ya bụ alaeze ebighị ebi, ọchịchị ya na-adịgidekwa n'ọgbọ niile. Mụ onwe m bụ Nebukadneza nọ n'udo n'ụlọ m, nọkwa ka osisi nwezuru akwụkwọ ndụ ya n'ụlọ ukwu m. Nrọ ka m hụrụ, o eme ka m tụọ egwu. Echiche niile m na-eche n'elu ihe ndina m na ọhụ niile nke isi m wee mee ka m maa jijiji. N'ihi ya na-esite n'aka m n'iwu sị, ka e mee ka ndị amamihe niile nke Babilọn bata n'ihu m, ka ha wee mee ka m mara isi nrọ ahụ. Mgbe ahụ ndị ode akwụkwọ dị nsọ na ndị dibịa na ndị Kaldịa na ndị na-eke eluigwe batara. Ma mụ onwe m wee zee nrọ ahụ n'ihu ha, ma ha emeghị ka m mara isi ya. Ma n'ikpeazụ Daniel batara n'ihu m, onye ahụ bụ Belteshaza, dịka aha chi m si dị, onye mmụọ nke chi nsọ niile dịkwa n'ime ya. Ọ bụkwa n'ihu ya ka m zere nrọ ahụ sị, Belteshaza, onyeisi ndị ode akwụkwọ dị nsọ, n'ihi na mụ onwe m maara na mmụọ nke chi nsọ dị n'ime gị, na ọ dịghị ihe nzuzo ọbụla na-esogbu gị. Kọrọ m ọhụ niile nke nrọ m nke m hụworo n'isi ya. Ma ọhụ niile nke isi m n'elu ihe ndina m dị otu a. Anọ m na-ahụ, ma lee, otu osisi n'etiti ụwa, ịdị elu ya dịkwa ukwuu. Osisi ahụ gbara agba, dị ike, ịdị elu ya rutekwara n'eluigwe. A pụrụ ịhụ ya anya site na nsọtụ nke ụwa nke a niile. Akwụkwọ ya mara mma, mkpụrụ ya hikwara nne. Ihe oriri izuru ihe niile dịkwa ya. N'okpuru ya ka anụ ọhịa na-eze ndo. Ọ bụkwa n'alaka ya ka nnụnụ niile nke eluigwe na-ebi. Esitekwa na ya zụọ anụ ahụ niile bụ mmadụ. Anọ m na-ahụ n'ọhụ niile nke isi m n'elu ihe ndina m, ma lee, otu onye na-amụrụ anya, nke bụkwa onye nsọ, na-esi n'eluigwe rịda. Ọ na-akpasu mkpu ike. Ọ bụkwa otu a ka ọ na-asị, gbutuo n'osisi ahụ, gbukapụsịa alaka ya niile, rụrụpụ akwụkwọ ya niile, kpasa mkpụrụ ya, ka anụ ọhịa si n'okpuru ya gbapụ, ka nnụnụ niile sikwa n'alaka ya fepụ. Ma hapụnụ ogwe mgbọrọgwụ ya niile n'ala, ọbụla na-agbụ ekere ya nke igwe na ọla, na ahịhịa ndụ nke ọhịa, ka igirigi nke eluigwe dekwa ya, ka oke ya dịkwa n'etiti anụ ọhịa na ihe ọkụkụ nke ụwa. Ka obi ya gbanwee ghara ịbụ obi mmadụ, ka enyekwa ya obi anụ ọhịa, ka oge asaa gabigakwa n'isi ya. N'iwu ndị na-amụ anya nyere ka okwu a siteworo. Ọ bụkwa n'okwu ọnụ ndị nsọ ka ihe a si pụta, ka ndị dị ndụ wee mara na onye ahụ nke kachasị ihe niile elu na-achị achị n'alaeze nke mmadụ. Ọ bụkwa onye ọbụla ọ chọrọ inye ya ka ọ na-enye ya. Ọ bụkwa onye dị ala karịa mmadụ niile ka ọ na-eme ka o bilie ịbụ onye isi ya. Nrọ a ka mụ onwe m bụ eze bụ Nebukadneza hụworo. Ma gị onwe gị, Belteshaza, kọọ akụkọ isi ya, n'ihi na ndị amamihe niile nke alaeze m apụghị ime ka m mara isi ya. Ma gị onwe gị pụrụ, n'ihi na mmụọ nke chi nsọ niile dị n'ime gị. Mgbe ahụ ọ jụrụ Daniel, onye aha ya bụ Belteshaza, anya nwa mgbe echiche ya niile wee mee ka ọ maa jijiji. Eze zara sị, Belteshaza, ekwela ka nrọ a ma ọ bụ akụkọ isi ya mee ka ị maa jijiji. Belteshaza zara sị, onye nwe m, ka nrọ a dịrị ndị na-akpọ gị asị, ka akụkọ isi ya dịkwara ndị iro gị. Osisi ahụ nke ị hụrụ, nke gbara agba, nke dị ike, nke ịdị elu ya rutere n'eluigwe, nke a pụrụ ịhụ ya anya site na nsọtụ nke ụwa nke a niile, nke akwụkwọ ya mara mma, nke mkpụrụ ya hiri nne, nke ihe oriri izuru ihe niile dị ya, nke n'okpuru ya ka anụ ọhịa na-ebi, nke ọ bụ alaka ya
ka nnụnụ niile nke eluigwe nwere ebe obibi ha. Gị onwe gị ka ọ bụ eze, n'ihi na ịbawo ụba dị ike, ịdị ukwuu gị abawokwa ụba rute n'eluigwe, ebe ị na-achị erutewokwa na nsọtụ ụwa. Ma ebe eze hụrụ otu onye na-amụrụ anya, nke bụkwa onye nsọ, ka ọ na-esi n'eluigwe rịdatasị, gbutuo n'osisi ahụ, mebie ya, ma hapụ na ogwe mkpụrụ ya niile n'ala, ọbụla na-abụ ekere ya nke igwe na ọla, n'ahịhịa ndụ nke ọhịa, ka igirigi nke eluigwe dekwa ya, ka oke ya dịkwa n'etiti anụ ọhịa ruo mgbe oge 7 ga-agabiga n'isi ya. Nke a bụ akụkọ isi ya, eze. Iwu nke onye ahụ nke kachasị ihe niile elu ka ọ bụkwa nke ruteworo onye nwe mbụ eze ahụ. Ọ bụkwa gị ka a ga-achụpụ n'ebe mmadụ bi, ọ bụkwa n'etiti anụ ọhịa ka ebe obibi gị ga-adị. Ọ bụkwa ihe ọkụkụ ka a ga-eme ka ị taa dịka ehi. Igirigi nke eluigwe ga na-edekwa gị. Oge 7 ga-agabigakwa n'isi gị, ruo mgbe ị ga-ama na onye ahụ nke kachasị ihe niile elu na-achị achị n'ala eze nke mmadụ. Ọ bụkwa onye ọbụla ọ na-achọ inye ya ka ọ ga-enye ya. Ma ebe ha sịrị ka a hapụ ogwe mkpọrọgwụ nke osisi ahụ, alaeze gị ga-eguzosiri gị ike site na mgbe ị ga-ama na eluigwe na-achị achị. N'ihi nke a, eze, kwee ka ndụmọdụ m dị gị mma n'anya, werekwa ezi omume tijipụ mmehie gị niile, werekwa imere ndị ewedara n'ala amara tijipụ ajọ omume gị niile. A sị na ogologo mgbe ga-adịrị udo gị. Ihe a niile rutere Nebukadneza bụ eze ahụ n'ọgwụgwụ ọnwa 12 n'elu ụlọ ukwu alaeze ahụ nke Babilọn ka ọ nọ na-ejegharị. Eze zara sị, ọ bụghị nke a bụ Babilọn ukwu a, nke mụ onwe m wuoro ịbụ ụlọ alaeze site n'ike nke akụ m na ihe ebube nke ịma mma m? Mgbe eze kpụ okwu n'ọnụ, otu olu siri n'eluigwe daa sị, gị ka a na-agwa okwu, Nebukadneza bụ eze, sị, alaeze apụwo n'aka gị. A ga na-esikwa n'ebe mmadụ bi chụpụ gị. Ọ bụkwa n'etiti anụ ọhịa ka ebe obibi gị ga-adị. Ihe ọkụkụ ka a ga-eme ka ị taa dịka ehi. Oge 7 ga-agabigakwa n'isi gị, ruo mgbe ị ga-amara na onye ahụ nke kachasị ihe niile elu na-achị achị n'alaeze nke mmadụ. Ọ bụkwa onye ọbụla ọ na-achọ ka o nye ya ka ọ na-enye ya. N'otu oge awa ahụ ka okwu a rere n'ahụ Nebukadneza wee si n'ebe mmadụ bi chụpụ ya. Ọ bụkwa ihe ọkụkụ ka ọ na-ata dịka ehi. Igirigi nke eluigwe na-edekwa n'ahụ ya, ruo mgbe agịrị isi ya topụtara dịka abụba ugo, mbọ aka ya kwa dịka mbọ nnụnụ. Ma n'ọgwụgwụ ụbọchị ahụ niile, mụ onwe m bụ Nebukadneza welere anya m abụọ lekwasị eluigwe, ihe ọmụma m wee laghachikwute m. Ọ bụkwa onye ahụ nke kachasị ihe niile elu ka m gọziri. Ọ bụkwa onye ahụ nke na-adị ndụ mgbe ebighị ebi ka m jara sọpụrụkwa. Onye ọchịchị ya bụ ọchịchị ebighị ebi, alaeze ya na-adịgidekwa n'ọgbọ niile. Ọ bụkwa ndị niile bi n'ụwa ka a na-agụ n'ihe efu. Ọ bụkwa dịka o si achọ ka ọ na-eme n'ụsụ ndị agha nke eluigwe na n'etiti ndị bi n'ụwa. Ọ dịghịkwa onye ga-eti aka ya ihe sị ya, gịnị ka ị meworo? N'otu mgbe ahụ ka ihe ọmụma m na-alaghachikwute m ọzọ, n'ihe ebube nke alaeze m, ịma mma m na igbu maramara m na-alaghachikwute m. Ọ bụkwa mụ ka ndị ndụmọdụ na ndị isi m na-ekpere ọzọ n'elu alaeze m ka e mere ka m nọzie. Ọ bụkwa ịdị ukwu nke kachasị ka a tụkwasịrị m. Ugbu a, mụ onwe m bụ Nebukadneza na-aja na-ebuli na-asọpụrụ eze nke eluigwe, n'ihi na ọrụ ya niile bụ eziokwu, ya niile, ụzọ ya niile bụkwa ikpe. Ọzọ, ndị na-ejegharị na mpako, ọ pụrụ ime ka ha dị ala.